okwu ndakwa ihe na-ekwu ihe chọrọ itinye na ya bụ okwu bụ ọ na-agatụtụ obere n'ebe ihe a ekwuru ugbu a nọ maka tupu a na-adịghị mma nke a abaruo n'otu ọnụ enwere ndị na-agba nkwụ n'ezi maka na ha kwenyere na ha nwere ajọ ụmụnna ma ọ bụ na Nkechi agara gba nkwụ ya mbọsị a na-enyere di achịrị ma ọ bụ na atinyere ihe na o wee pụta wee nwụọ egwu nke ahụ nwere ndị oji na-agbakwu nkwụ n'ezi ịnata ụlọ mgbe ụfọdụ na-atụ ndị ụfọdụ ụjọ abịakwụzie tinyere ya na na-adị mma nke ndị kpọọ ọ bụrụ na ịchọọ ime ihe kịta enwere ndị ga-abịa ikwu ya bụrụ ihe a na-ekwu bụ biko na ọ bụrụ na enweghị etu esi n'ebe ya bụ okwu anya na ọ gaghị emekwa omenala ahụ ga-anwụ kpamkpam ifuzi onye chọọ ịgba akwụkwọ dịka ahịa ekwuru ugbu a onye chọọ ịnụ nwaanyị ọsị gwagodo ndị bụ unu echi na zitere ya ihe ọbụla na ọ ga-eri ego na 2 million ọ nọrọ ebe ahụ gị na-aka unu mee ka nje mgbe akwụkwọ jikọba tebụl dị ya onye ọ pụtara bụ na ụmụnna amaghị onye na-anụ nwa ha onye esi agha ama ọmahamarụsụsọ ndị ya bụ na ihe a na-ekwu bụ na ya bụ ihe ekwesịrị ịkpọwa ya